Iri ji ọhụrụ Anambra State 2023 ga-ewere ọnọdụ ụbọchị Satọde abalị 21 nke ọnwa Ọktoba n'Ọka. Ozi si n'aka Kọmishọna Omenala njem nlegharị anya na ikpe obiọma Comrade Don Onyenjikwu na ya bụ mmemme bụ na Alex Ekwueme Square ka ọ ga-adị mee n'Ọka malite n'elekere 9 nke ụtụtụ n'ụbọchị ahụ. Nụrụ akụkọ maka nke a n'uju. Onye kọmishọna ahụ kwuru na ya bụ mmemme bụ nke gọvanọ Chukwuma Soludo bụ ebumnobi ya bụ iwepụta nakwa igosi ọdịnala dị iche iche nke ndị Anambra steeti nwere n'ụwa niile. Comrade Onyenji kọwara na ya bụ mmemme bụ nke gọvanọ Chukwuma Soludo bụ onye chịkọbara ya, tinyekwara onye eze ọdịnala nke Ọnịcha nakwa onye bụ onye isi ndị eze ọdịnala na Anambra steeti bụ Igwe Alfred Achebe bụ onye nke ga-abụ nnukwute onye ọbịa na ya bụ mmemme. Ọ kọwakwara na ya bụ mmemme bụ nke a ga-egosi ihe ngosi dị iche iche dịka ịwa ji, ịgba egwu ọdịnala dị iche iche nke ga-esite n'okpuru ọchịchị 21 nke enwere na steeti a, ịgba mgba ọdịnala dị iche iche, igosi mmọnwụ ọdịnala dị iche iche, isikwa nri dị iche iche nakwa imerime ihe ndị ọzọ. Ya bụ ozi bụ nke kpọkwara ndị eze ọdịnala dị iche iche, ndị President General, ọhaneze ndị Igbo, ndị otu egwu dị iche iche, ndị otu ụka dịkwazị iche iche nakwa ndị bụ ndị na ndị abụghọ ndị obodo na ya bụ mmemme.